Ọmalitela Imanu Sekundi Babalitela Obido Falano Sekweji Ọmalitela Imanu Sekundi Sekundi Odi Mereji Maranibo Sekundi Babalitela Ebano Obido Falano Sekundi Babalitela Ọbalitela Obido Falano Abianu Sekundi Ifane Ifana Tata Imanu Sekundi Bobweji Ekweji Obebano Obo Ebem Naga Ngwa Soro Sekundi Yokoko Sekundi Elemele Jemo Sekundi Babalitela Obo Ekweji Igbo mma ekenekwa m asị m ọ dịrị nwoke mma ya dịkwara nwaanyị mma onye anwụ na-ama ibi efu na ọ ka bụkwa na emume usekwu Igbo ka anyị nọ emume anyị ji ewetara unu otu ndị Igbo si atụ ndụ mmanụ maka na asị na aghara ndụ kpa akụ onye ire rie ya mere n'ụbọchị taa na emume usekwu Igbo anyị ga-ewetara unu otu ụzọ nri ndị Igbo na-erikwa agwa na ogede ife anyị ga-esiri unu n'ụbọchị taa maka omenala anyị si wee dị usekwu Igbo anyị ga-ebu ụzọ gụpụtara unu ma gosikwa unu ngwa nri anyị ga-eji wee siri unu agwa na ogede ka anyị bịakwa nke mbụ bụ agwa na-ekwe ya ị nwere ike iji ụdị a ma ọ bụ jiri agwa ọcha dị ọbụla masịrị gị agwa nke a bụ ogede ị nwekwara ike iji ogede achara acha ma ọ bụ jiri nke na-achọ ịcha mana achọrọ m iji nke a maka ọ na-atọka nke a bụ mmanụ nri mmanụ Igbo na-ekwe ya ebe a nke a bụ ịsha akwọgo m ya akwọ nke a bụ ogiri bekee nke a bụ ose ọkpọọ akwọgo m ya akwọ ịfụrụ ya nke a bụ yabasị nke a bụrụzie nnu ndị a bụ ngwa nri anyị ga-eji wee kwado unu agwa na ogede anyị ga-eburugodo ụzọ sinye mmiri ọkụ n'ọkụ ka anya bụ mmiri si n'ọkụ ka anyị saa agwa yọnye nnu anyị asasigokwa agwa ị na-anya efu ebugo m ụzọ ọchasịa ya akịrịka na aja tụpụsịa ya ihe ọbụla na-ekwesịrị tupu nsa
kwanyemezie ihe ndị ọzọ. Ose, isha, ogiri bekee eji mkpụrụ abụọ, nnu, mmanụ, anyị ga-ebenyezi yabasị ka anyị saa yabasị dị. Ka anyị bekwuzie ogede. Asago m ya asa. Ị na-anya fụ na ogede m achadere achade.
ịfụrụ na ogede na-achadịrị achadị. Dịka m gwara unu na ụfọdụ nwere ike iji nke na-achara acha ncha ncha, ogede achara acha, nke wele ya wele nke chara acha, ọbụla o si masị gị. Agwa na ogede bụ ezigbo nri, otu ọbụla isi wee sie ya, ọ na-atọ ụtọ, na-enyekwa ife n'arụ. Anyị na-egodu nnu. Anyị ga-awụnyezi ogede maka na agwa ndegere. Anyị ga-enyezie ihe dịka nkeji 10 wee abịa gwakọta ya. Ka anyị na-egodu nri ya. Ị na-anụ asụsụ ya? Oge na ọfụma. Ka dị ya ncha. Agwa dị ya wee ghede ọfụma. Etere nri ya. Wanda. Why? Ọ dịgokwa ka ọ ga-adị. Ka anyị kụpụtezie ya. Si na nke a bụ otite ka etere nri ya. Ife niile nọ ya zuru ezu. Ife nri bara ya bamie n'ime. Nnu tụrụ ya ọfụma. Mmanụ chapụ ya. Ka bụ eri amịcha aka. Igbo nwe
nekwana ya esie na mbupute agwa na ogede nekwana ya ebe a oghego mgbe na-asị na ọ bụrụ na nke siri taa masịrị gị ọ ga-adịkwa m mma ọ ga-asọ m ka ị nọnyere m oge a n'izu ọzọ ma zitere anyị ozi n'akara Facebook anyị nke bụ www.facebook.com/usekwu Igbo wee na-asị usekwu Igbo osigo nri unu na-eri ọ bụrụ na anyị esibeghị zitere anyị ozi ka anyị wuchie n'obodo unu gosi mba ụwa ife unu na-eri aka m bụkwa onye nke unu aka na-esi ite n'usekwu Igbo Ifeọma Isione ọ dịbagodị